Ndị Igbo, nke a bụ akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taata. Nke iri, otu nwaanyị a na-akpọ Adeyemi Crown ewerela oke ụgbọala Mercedes-Benz garala ọnụ wee gaa kene di ya maka ncheta alụmdi na nwunye nke afọ 7 ha mere n'izu a. Ọ gakwaziri n'ihu kwuo sio na ọ bụrụ na di ya gbasie mbọ ike otu o si egosi ha ezi ịhụnanya na nchekwa na ihe ndị na-abịa abịa n'ihu ọ ga-eji wee mee ezi ncheta alụmdi na nwunye ha bụ nke karịrị akarị. Nke itoolu, nwunye nnụrụ anụ agharịpụna m. Otu nwoke achọghị ka a kpọọ aha ya n'ọha nta akụkọ ekwugosi na ọmarịcha nwaanyị ọ nụzuru anụzu otu esi anụ nwaanyị n'obodo anyị bụ Naijiria agharịpụgo ya ga nwee mmekọrịta nwoke na nwaanyị. Ọ gara n'ihu kwuo sị na agbanyeghị na anya na-akwụ nwunye ya ụgwọ 500,000 kwa ọnwa ma zụtakwaziere ya ọmarịcha ụgbọala nke aka ya, na anya bụ nwaanyị gara n'ihu wee jee kwasa nwoke ọzọ iko n'ilo. Ma ọ sị na mgbe ọ jụrụ ya bụ nwaanyị kedu ihe kpatara ụdị ajọ akparamagwa na nwunye ya ghewere ọnụ oge wee kpọọ uturu sio na ọ bụ na ya bụ nwoke anaghị enye ya oge ma ọ bụ na-enete ya anya dịka o si chọọ, na ọ bụghị naanị ịkwụ ụgwọ ma ọ bụ igonye ụgbọala wụ ihe ya bụ nwaanyị chọrọ, kama na ọ chọrọ ka di ya na-enete ya anya ma na-ewepụtara ya oge kwa mgbe. Nke asatọ, ịfụnanya amaghị maka osu ma ọ bụ ohu. Ozi si n'Ọkịja nke dị na Anambra steeti wee rute anyị aka ekwugosi na otu di na nwunye abụrụgo ndị nwụnyụrụ anya maka na ezinụlọ ha akwadoghị alụmdi na nwunye nke ha nọ. Dịka ozi a si bịa, a sị na ndị agbata obi tụrụ anya di na nwunye a n'ụtụtụ mgbe ha kwesịrị iteta ụra mana ha eteteghị. Nke a kpatara ndị agbata obi ji jee gbaka ọnụ ụzọ wee zute ozu di na nwunye a ka ha tọgbọrọ n'ozu n'ime ụlọ ha, ma n'akụkụ ebe ozu ha dị ka afụkwara akwụkwọ nke ha dere ede ihe kpatara ha ji wee nwa ya na ọgwụ ọta apịapịa nke a na-akpọ sniper ha ṅụkwasị. E kwuru si na ka ha si dee n'akwụkwọ na ọ bụ maka na ofu n'ime ha wụ osu, na ọ bụ nke a mere na ezinụlọ ha akwadoghị alụmdi na nwunye ha, nke mere ha na-abụji were iwe oke wee suo ụlọ ọkụ. Nke asaa, o nweghị ihe gbasara ndị Igbo na ọbịbịa prezidenti Muhammadu Buhari n'ime Imo steeti. Onye isi ọha na eze ndị Igbo Youth Council bụ Maazị Ogwu Ndubuisi mere ka anyị mata na okwu gọvanọ Hope Uzodimma nke Imo steeti kwuru na Buhari na-abịa inete ndị Igbo ma gwakwazie ndị Igbo okwu bụ asị na ọ bụkwazi okwu onye ṅụrụ mmanya. Ọ gara n'ihu mee ka anyị mata na kemgbe Hope Uzodimma bụ gọvanọ nke Imo steeti rịkwasara n'elu oche ọchịchị na o nwebeghị ihe ọbụla gbasara ndị Igbo nke ọ na-enenye anya ma ọ bụ tinye aka n'ihe gbasara ndị Igbo ma ọ bụ nchekwa akụnụba na ego ndị Igbo. O kwukwaziri na nke a mere ha ji were kwuo sị ya akpọkọzi n'aha ndị Igbo ma ọ bụ ọha na eze ndị Igbo na ihe gbasara ọbịbịa prezidenti Muhammadu Buhari n'ime Imo steeti. O jikwa ohere a wee kwuo sị na ọ bụrụ na ndị IPOB mere etu ha si kwesị ime na ha ekwesịghị inye ezumike ụbọchị bụrụ taata bụ Tọzdee n'ala Igbo niile, kama na ha kwesịrị inye ya sọọsọ na steeti ahụ prezidenti Muhammadu na-abịa bụ Imo steeti. Nke isii, ebutego ozu nwatakịrị nwaanyị ebere aka n'ime ọhịa. Ozi nke a si n'ụmụ ebu nke dị n'Ụkwanị lokal gọọmenti na Delta steeti wee na-erute anyị aka. E mere ka anyị mata na dịka ndị mmadụ na-agafe na nya bụ ọhịa ndị na-aga ọrụ ka ha nere anya fụ ozu nwatakịrị nwa agbọghọbịa tọgbọ n'ụsọ nke ebere aka, ma mgbe nya bụ ozi si erute anyị aka e kwuru na amabeghị ndị gburu nya bụ nwatakịrị ihe kpatara ha ji gbuo onye, ka ọ bụ ndị na-agwọ ọgwụ ego ma ọ bụ ndị nke na-ere anụ mmadụ, ka ma o nwere ihe ọzọ gbasara ogbugbu egburu ya bụ nwatakịrị. Nke ise, Two-Face ayọga ezinụlọ ya yọkwazie ndị ihe ya na-amasị ka ha biko dododo ghara na-agba nwunye ya mgbe okpuru ma ọ bụ na-ekwu okwu daṅa n'ezinụlọ ya, ma sị hapụ ha ka ha were aka ha meziri okwu dapụtara ha n'ezinụlọ. Ọ kachasị wee yọọ ndị ihe ya na-amasị bụ nke a na-akpọ fansi ya n'onu ndị iti. O kwuru sio ka ha ghara na-agbazi nwunye ya mgbe okpuru maka mbupụta ahụ o bupụtara okwu dịle ya n'ezinụlọ ya n'ọha nta akụkọ, mana o kwekwaziri ha nkwa na ọ bụ okwu nke nyanwa bụ Two-Face na ezinụlọ ya nakwazi nwunye ya a na-eji aka ha dozi n'ime onwe ha. Nke anọ, Ụzọamaka Ohiri ekwetego na ya kụrụ di ya na-edu ihe ma takwazie ya arụ. Ọ gara n'ihu n'ọha nta akụkọ kwuo na ọ bụ eziokwu na ya na di ya nụrụ ọgụ, kama ọ sị na ọ bụ Chinedu bụ onye butere nya bụ ọgụ a nụrụ, ma kwukwazie na ọnyanwa bụ Ụzọamaka wụ onye nwetara mmeri ka ha nụsịrị nya bụ ọgụ. O mekwaziri ka ọha na eze mata na dịka di ya kwuburu mbụ na ọ bụghị nyanwa mụtara nwa nwoke ahụ ọ mụrụ. Mgbe a ka nya bụ Ụzọamaka jiri kwuo sị na ọ bụ eziokwu na ọ bụ na Wantịrọ ka nya bụ nwaanyị pịotere nwa ha nwoke nke mbụ, na ọ bụghị na Edu bụ onye mụrụ ya bụ nwa.
Nke atọ, aga m anọdụrụ onwe m. Onye kwuru nke a bụ otu ọmarịcha nwoke na Amerịka a maara amara n'egwuregwu basketbọọlụ. O kwuru sị na ike ụmụ nwaanyị agwụgwọ ya na ya ga-anọdụrụ onwe ya. Nke a mere o ji wee jee n'ụlọ ụka wee jee jiri aka ya gbanye onwe ya ọla aka agbamakwụkwọ. O wee bụrụ nke a na-akpọ na mmadụ ji aka ya nụ onwe ya. Onye mere nke a wụ Dennis Rodman, bụ onye nke na-atụbu basketbọọlụ na mba Amerịka. Nke abụọ, Annie Dibia mere ka anyị mata na ike agwụna ya. O kwuru dịka okwu dapụtara n'ezinụlọ ndị bi Dibia na anya n'onwe ya ma dapụtakwazie nne ya isi ya na di ya bụ Two-Face Idibia. Ọ gara n'ihu kwuo sị na ọ bụrụ na di ya bụ onye chọrọ ka ha mezie ya bụ okwu dapụtara na isi ya na n'isi ezinụlọ ya, na ọ kaara ịbịa jiri aka ya dozie ya bụ okwu, mana na ihe ya bụ di ya bụ Two-Face Idibia mere bụ na ọ tụrụ ya asị na ya ga-eje ịkụ egwu ma buru akpa ya na akwa ya niile na-awa na mba Amerịka ijefu bebi mama mụtara ya nwa onye nke a na-akpọ Pero Adeniyi. Annie mere ka anyị mata na akparamagwa dị otu a jọgburu udene ma sigbuo nkakwụ, na ọ bụ nke a mere o ji kwuo sio na o nwekwazighị ihe ga-eme ka anya na Two-Face Idibia ka jikọọ aka ọnụ ọzọ na alụmdi na nwunye ma o si na mba Amerịka o jere bata. Nke mbụ, onye ụbịam anaghị azụ ome ọkachie. Onye kwuru nke a wa ọmarịcha nwaanyị ama ama na-eme ejije n'ime obodo anyị Naijiria, onye nke a na-akpọ Onyi Alex. Ọ gara n'ihu na ọha nta akụkọ ya kwuo na nwoke ọbụla ṅụjuru mmiri ala afọ ma ọ bụ si na ụbụrụ dị ya n'isi anwakwana anwa sị na ọ fụrụ ya bụ Onyi Alex n'anya ma ọ bụ na ịma na ị nweghị ego ma ọ bụ na ị naghị akpata ego ọfụma dịka o si tụba anya. O mere ka ọha na eze mara na ịfụnanya abụghị egwuregwu ndị ụbịam, kama na ọ bụrụ na ị chọrọ ka gị na nwaanyị ma ọ bụ mmadụ dịka anya nwee ihe ọbụla gbasara akụkụ ịfụnanya ma ọ bụ mmekọrịta nwoke na nwaanyị, gị ka wa arụfụ na ịkpatara ego kpata ya n'ụdị pụrụ iche tupu gị na ya na-abụ akọba akụkọ ọbụla. Igbo ndị ọma eji eje mba, unu anụgo ka o si gbaa n'ụbọchị nke tata na akụkọ iri nke gbara n'elu. Ọ ka bụrụ isi mụ Maazị Charles Ikwegbu, onye nke eji ichoku mara n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn Ọgwụnụ ka ọ ranye n'ọnụ n'ụbọchị taa.